Eh? Continue. Okay. I don't get it. O metere onye mejọrọ anyị. Tuo ya aha ahụ ọzọ biko. Okay. Ị ma na Eze Chitoke a na-ekwu okwu enye. Eze Chitoke abịa ma onye bu n'elu egwe mana ọgọdọ ya na-akpụ n'ala. Ejerigo na ayọrọ mana ọkwụ pịm. Pim. Eze Chitoke ji ọkata eji elu igwe. Otu a. O metere onye mejọrọ m. Ewo. O ji ọbara akpụ nwa. Ọkpụkpụ. Ọ bụ ya wetara igwe ha ụsa igwe bịa nwaba gbajie igwe. Oh, ya wụ Ụkpaka gbanụ m ọgbajiri n'ụdị igwe. ụmụnne. Ọ gbawa. Eze Chitoke hụ ya agọzi. Ọ gọziela. Ọ gọzie mere na ị ga-abụ na international. Ọ wụ eziokwu. From Owerri to Asaba Asaba. to London. To London. Lee gị na ekwu na Eliza. Ew. Unu gị na-eri Ihe mụ na arashi. Eliza hụrụ. Lekwe gị na Eliza ka unu na-eri arashi. Ee, arashi. Ogre arashi. Anyị na-arashi. Ogre arashi. Anyị na-arashi na-arashi. Asọkwa m na-ara nshi. Na-arashi. Ọ bụrụ na-ara nshi. Okay. Na-arashi. Ịrashi Yeah, I know. is it is together. Unu na-arashi, you are enjoying. Eh, wow. Gị na Queen Eliza, the world will know you and celebrate you. Amen. Ị ma na ịkpata m ego ma ị bụ mara star mana ị na-ahụ nwọsha the nwa jai just a tip of ihe Eze Chitoke kwado n'ogo ma ọ gị na ị scratch like the surface na ibudo na ekwensu agba anụ gị ọsọ. Eze Chitoke abịa ma ya tie ekwensu na anọle n'ụzọ gị confuse. Amen. O jerikwu n'ọsọ ata espik lekwe na-ete eme m onye hụ mmanụ. Ị ma na abịa na mmanụ ụwa na-ete eto, o nwere ndị tere ude aka. Eze Chitoke tere gị ude ude mmanụ ọkụ. Yes, oh. Ezigbote anointing oil. But Pentecost bụ ike na-ada asị na ala gị na-ama jijiji ndị mmadụ ga na-speak in tongues pakataka-tokotoko. Oh, anointing hụ ụdara ụbọchị hụ ya bụ okwu ya na-ekwu okwu enyi. Anointing mere nwaanyị ajadu mụta nwa. Anointing mere Chief Imo ga-abụ global person now. Person, ew. Anointing hụ ọya ka ọgụgụ ọ chọ ka ọya na Eze Chitoke ekuchite azụ bịa go back to him. That's your permanent site. Amen. That's your permanent site. Amen. Child of God, hegide na-ene ka. Onye ọ gwara ya anụ na ya ọ Onye gbasa. gwara akọwara m ihe o mere. Iwu Chukwu. Eze Chukwuoke abịa ma nụrụ n'ekpere. Chere dị n'otu o siri kwuo ya ma asọ ọkwanụ kem. Ịma ihe o kwuru ngụ ụda. Ihe m nọ ga nwatakịrị mgbe m nụrụ ọsọ m na ịragashi sị ama ararawashi ma Chukwu ji aka ya nyere m. Ọ bụrụ shi Chukwu nye gị ka m rawa mee. Ebe o jiri aka ya sọ wote ka ọ gara ya rịrị mara m otu hụ n'aha Jizọs. Ihe ọma iwishiri m ka m na-ewishikwe m. Ebe isi ọ rụrụ m ma ọ rụla gị na mma. Mgbọsị mgbọsị ihe ọjọọ ga-emekwa ma nri gị ọtọ. Ndị na-ahụ gị na-ebe akwa a ga-ebegide akwa ụwa ha ụwa asaa. Ha gotekwe hanky. Onye Nta akwa ha- mmiri na-arụ ya chọba transformer. Machi machi, thank you. Ọ gwụla onye anọ m n'azụ ka m si Chineke nna were shi abụkị ghọọla m ya. Onye abụkwa Dee Peter. So guys, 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 it's all fun. We're having fun. We're celebrating an icon. We're celebrating hilarious, talented somebody in the name Chief Imo. Unu amamara na onye a na-ekwu maka anya. So if you love Chief Imo, you know what you keep doing for him. Wish him long life, wish him more money, happiness, divine fulfillment, divine security, and everything beautiful. Ka m na-ekpe n'ebu ka m na-ekpe n'onwe m. Unu amagwo ọnụ, unu amagwo ihe m na ya Eze Chitoke. Eze Chitoke na ụgwọ ọnụ. Amen. Amen. Carry me dey go, Jehovah carry me dey go, my husband house. Hey, Jehovah carry me dey go, my wife house. Mana n'isi nwanne m nwaanyị o, Jehovah carry ha dey go, husband dey house. Carry ha dey go, Jehovah carry ha dey go, my husband. Carry nwanne m o, Jehovah ma bụrụ ihe gaba na be di ya o. Bu, bu, bu. Ya wụrụ keke nna m o were keke ma bụrụ ya nwanne m to her husband ha. Biko lekwe nwa aba nwanne m were baro kwara anya buga ya na lagum ka ọ nwụọ. Ị na-ahụ ọmụkwa egwu ogbe ụjakwago nwanne m nwoke buru gị lawa. Ya yiri eriri ụkashi o Jehova were mmụọ gị ma biere m ya bọ. Jehova bubiere m onye ara ka ọ nwụọ. Oh my God. It's fun over here in Nigeria. Yeah, Chief Imo just got back. He Yeah, just man. got back from London. Yeah, from London. I know the sun is scorching down here. Yeah, ọkụ You feel na-egbuole m hot, ebe, it's you still feel hot. hot. Kamba nọ. A ga-enye gị n'ọkụ. Ekwe nna anyị zabuda ya ka ọ na-abịa. Onye ahụ Chukwu tara ahụhụ. Onye ahụ Chukwu tara ahụhụ. Lee ya, ekwesịkwala ike ọnụ ya. Onye ahụ Chukwu tara ahụhụ. Kwesịrị ike Yeah, gị nwayọọ. echekwa the man n'ihi Isi Chukwu emere gịnị? Chukwu awụọla ya chelu. Jokes apart, guys. Kwene Once ya in a while, ekwesịrị na-enwe ụdị phone. I Yes, had now. It releases it releases stress. Enweghị ihe ọ na-erelizi o. Kpụkpọ anya. Ọ ka nla wet, biko. No, but it Chukwu ezuworo m. Hey!